ezi onye nwe anyị na Chineke nna nke pụrụ m ihe niile, Chukwu okike abịa ma bụ onye anyị na-efe na-agọzi aha nsọ ya, onye ọ bụ naanị ya na-achị, onye mmụọ na mmadụ na-erubere isi, onye ọ bụ naanị ya bụ ọkaka. Ụbọchị ene ka anyị na-etuga eze ebube dị ngọzi, mmalite na ọgwụgwụ, ndị gboo wee tuo oge ebighị ebi. Onye nwe m, ụmụ gị wee gbakọọ n'ụwa niile iwe nara ozi ọma nke gị onwe gị n'ezi ha site n'ọnụ mmadụ dị ndụ nna nke ebere dị ngọzi. Anyị wee na-asị na onweghị ihe ọbụla nke anyị onwe anyị bụ n'ihi na ọ bụ anụkpa ahụ sọsọ ka mmadụ dị ndụ bụ. Ofu ụbọchị anyị ga-anwụ, maka na okwu nsọ gị na-adịghị ma ruo mgbe ebighị ebi, n'ihi na okwu gị niile ga-abịarịrị na mmezu. Ọ bịa mere Biafra ga-eji wee bịa na mgbe nke anyị. Anyị wee na-akpọkụ wee na-arịọ gị na-asị, lekwa ude nke anyị na-asụ n'akwa nke anyị na-ebe ka o metụta gị n'obi. Onye nwe m na Chineke nna nke igwe, biko dịka isi wee napụta ụmụ gị n'ọbụ n'Ijipt, kwetu wee wezuga ụmụ gị bụ ndị Biafra mgbodo ekwensu bụ zuru nke mmadụ dị ndụ kere. Anyị wee na-aja gị mma, na-asị gị n'ime ọnọdụ anyị na anyị ga-ekele ha nsọ gị, wee nye gị nsọpụrụ n'ụtọ na eji ama mgbe niile, n'ihi na anyị enweghị chi ọzọ ewezuga gị. Anyị onwe anyị anaghị efe arụsị. Ọbịa mere iji wee na-agọzi nzọmụkwụ anyị niile. Ọbịa mere IPOB ji wee gbaa mgbọrọgwụ n'ụwa niile. Anyị anaghị atụ egwu mmadụ dị ndụ. Anyị wee na-eto gị eze ebube dị ngọzi, sị gị biko gbatara anyị ọsọ enyemaka. Ọ bụ naanị gị bụ onye anyị na-efe nwanyị akpa isi ala nye, ka i wee napụta ndị gị n'ọbụ nke ekwensu. Anyị wee na-enye gị ofe na nsọpụrụ na ija mma, na-asị lekwa ka ndị iro anyị niile ka kasisi wee baa ha ọnụ, ha wee daa hapụghị ikuni ọzọ. Obodo ekwensu bụ zu ala nwekwa n'iyi eze ebube dị ngọzi. Anya ọnwa anyị bụ ụmụ gị wee na-akpọkọ ha nsọ gị, na-asị na enweghị chi ọzọ ewezuga gị. Anyị wee na-aja gị mma, wee na-eto gị, na-asị onye kere ihe niile kere eke, mana onwe onye kere na otuto niile na nsọpụrụ niile na ịja mma niile site n'ebighị ebi, mara ebi ka a na-arịọ gị. Ise ise ise. Having handed over our proceedings to heaven, we must therefore proceed unfailingly and very speedily to preach this very gospel that we have been mandated to preach this very day, because heaven and earth will bear us witness that they came in their time and the gospel of redemption was preached. Ụtụtụ ọma nwoke, ụtụtụ ọma nwaanyị. Ụmụnne m chefu kwara na-efọ na-asụrụ ana mere adụcha na-ekiri ndị mmụọ egodosi ya na ntị ike. Ha na-anọgharị were jụọ onye na-ekwu. Ụmụnne m, ọkwa na nzu ogo nne ya pụtara na ọgbọ n'ụbọchị nkịta, na-ejikwana m ọjị n'aka n'ụbọchị nkịta. Anụ m n'oke obi were kpọkọọ Chineke na-abịa ma onye ya eke ma onye ya ka amara ya, ọ ma onye ọjị eke ma onye ọjị eke amara ya. Ya maka a na-akpọ ọdọbi ụta nwata. Ọdọbi ụta nwata kwụchiri nke kacha ma ọ zọwara na-aba afịa. Ọ dịrọ mmụọ na-amaghị ya ka ọ bụ mmụọ ọ bụ mmadụ, onye makwa ga aka bido n'isi. Onye ngụnwa jiji mma na ọkpara onye gbanye na onye ahụ eri, onye ọbara ị na-awanyekwara na onye ahụ nwee ndidi. Ihe ụwa niile bụkarị tọn by tọn. Chukwu ngụwa bụ ofu ji a na-eme ọfụrụ ụdọ ji egwu agwụ, ngụwa bụ anụ nganga mpi. Ụfọdụ ndị na-akpọ gị Chineke nna onye okike, ma mụnwa bụ nzu ogo nna ya na-ala ọsọ, ana m akpọ gị oji nwa ya ma ọgụ. A sị ngị gbatatara ike na obodo ya taa ọjị ka ị bịa mara nzu. Were kpọkọ nna m ogo nna ya ahụ ịbalị ahụ umeakụ ha lee too ha. Ewere na-asụ ọnụ gbatatara. Anyị jikwa na ọjị, anyị jikwa na edo, anyị jikwa na nzu, anyị jikwa na akwa, anyị ji akwa were zụchasịcha arụ anyị niile, were jụpụ ajọ mmụọ, were jụpụ ajọ mmadụ, oke mmụọ oke mmadụ, ọgbachi mmụọ ọgbachi mmadụ. Ndị na-eme ama ụdịdị ru ma iwe dị n'obi, a sị na ya ajụpụkwala aka ha, were ose ọjị, na ose ọjị adịghị eje ọgụ ihe na were na-ajụpụ ụchụ mmụọ ụchụ mmadụ, ndị agbara agba, ndị efere efe, ndị eliri, ndị azụtara n'ụkwụ, ndị ekwetara n'aka, ndị adatara n'obi. Anyị jikwa m ose ọjị were na-ajụpụ ya. Anyị jikwa na nzu were kpọkọ mmụọ na-ama nzu bekwa na bịa na ma na nzu, ndị mbụ ndị egede ndị mbụ ndị bụrụ anyị ụzọ were mma mere na gbogbo, ndị isi okwu, ndị isi nta, ndị anyanwụ na ndị eze elu, ndị ikuku, ndị ọnwa, ndị mmiri, ndị aja ala, ndị ọkụ, eze nwaanyị bi na mmiri, aza na okete, aza na ọsa, mmụọ na-apụ apụ na-abata abata, ike nga m agụ nsị m bịakwa na bịa dị mara na nzu na chi efonu na-asịra na eme na agụghị na ụzọ agụghị na ọnụ na adịghị ama agụghị apụ n'ụzọ ọnụ akwụrụ. Ana m asị ala ọsọ bịa mara na nzu, ogwugwu bịa mara nzu, ụra asị bịa mara nzu, ụzọ ya webekwa na bịa na mara na nzu, ọgbọkwụ bịa mara na nzu, ihe ojii nke nji ọfụ ya aka bịakwa bịa mara nzu, na-akpọkọle m niile mgbe na-eje mgbe na ala mmanya na ha wee gba nzu bịakwa na bịa na mara na nzu, na nzu bụkwa na ihe ọma. Nzu bụ ihe na-eweta adịmọcha n'ime mmadụ na ibi ya. Were gwa na edo were kpọkọ ndị mbụ na ndị egede ndị mbụ, asị m mmụọ niile nke ọbụla na-akpasasị anyị ihe, nke ọbụla na-emebisi anyị ha, sị lekwa na edo marakwa na edo mgbe nna na-eje, mara na edo mgbe nna na-ala, ka ọ bịa doro na anyị na-eke, doro na anyị n'orie, doro na anyị n'afọ, doro na anyị na nkwụ, n'ahịra na ụbọ na anụ n'ọgwụ ihe nna yọ.
akpọkọla m Chineke nna abịa mana ọkwa na ọjọọ ogo ka njikwa dị n'aka were kpọkọ mmụọ anyị na ha wee atọ ọjị asị ndekwa na ọjị abịakwara na ọ bụrụ ya eziokwu na ndị Yoruba na-akọja mba ọjị mana ha ama dị value ndị Hausa na-atọ ya atọ na-amachụsi ha eze n'otu n'otu ma anyị nwa bụ ndị Igbo anyị ji ekpere n'aka ndị mba na ndị egede were kpọkọ Chineke nna abịa ma ekekara ụwa bịakwa bịa were ọjị ndị mbụ na ndị egede ndị mbụ ndị isi okwu ndị isi nta ndị bara ọzọ wụrụ mma na gbogbo bịa neta na ọjị n'ụbọchị nketa were na-asị na akaka makwara na anyị jiji amakwara na anyị ezokwara m ụnụ niile ọjị n'iru ma ndị nchetara ma ndị njiri echeta ndị mmụọ niile ala Igbo jiri were dị ebube akpọkọle m ụnụ niile nke ọ bụla onye chịrị na ije ka nna asị ya zere nụ ka m nwa bụzi nso ogo nya ka nzeka nke m nwa nka a sị na ọ ga-adịrị na anyị niile na ma ọjị na ala anyị azị mekwala ya ihe ọla ya emekwala ya ihe nna ya ọ bụ ogologo ndụ na ahụ isi ike n'isi nwoke n'isi nwaanyị na ezinụlọ anyị niile n'otu n'otu ihe ọma n'isi nwoke n'isi nwaanyị Okeke Okorie Okafọ Ọkọnkwọ Gbọkwọ Mgbori Mgbafọ Mgbeke nke ọbụla nọ n'ime obi a sị na ọ ga-adịrị gị na mma n'ụbọchị nketa were na azụ na ihe ọma ga-erute gị aka a sị ma mbọsị ihe ọjọọ ga-asịkwa na okwu aja apụ gị ezi okwu bụkwa gị ezi chi dị mmadụ gwara gị ọrụcha gị ihe ọ ga-eme gị ka asịkwa na ihe ọdachi gị ekwekwe mbọsị ihe ọjọọ ga-asịkwa na okwu aja apụ gị ezi okwu bụ gị ezi chi dị mmadụ gwara gị ihe nna ya ọbụla ọgwa na ihe anyị ga-eri ga-achọ anyị were bịa nke ọbụla ga-abịa ebe iri anyị ka asịkwa ya gbakwa na oleta enyi maka na anụ ọzọ adịrọkwa na agbakwa na ya n'ọzọ ọ bụkwara na ya ajọ nwata ka nna asịkwa na ajọ ọrịa ji atọ ya onye sizikwa na ya na-agụ ka sị na aja agụzikwa dị ya na enyo ya sizikwa na ihe anyị na-eme nwezikwa na isi gbutekwa na isi ya tinyekwa na ihe anyị na-eme ya bịa were na anyị isi onye nke ọzọ na-ada atụkwasịkwa na oge enwekwa isi ọ na-ebutekwa isi onye nke ahụ desi ya n'akụkụ ka ọ were brestara na moto niile na-agba n'ụzọ na ọ na-enwe n'extra taya na ọ gwara ihe nna ya ọnụ n'ụbọchị nke taa ihe nna ya ọbụkwa okwu okwukwe ọrụ na nwa obodo na nwa obodo enwe ọnụ na ihe nna ya n'elu ụwa bụ ka nwoke biri ka nwaanyị biri ka kedị mere nne m ka o were nweke were mezikwara nwunye di m nne nna aghọlụ nke ka nwunye di ya were gbazikwa mba were na-aghọlụ nke maka na ụmụnna nwozu akụ n'elu ụwa iro na-asị n'ala ntaji anya n'ala ụbịam n'ala senior brother ya bụzi ihe ọma were nweke were bata ọganiru were nweke were ute n'ezinụlọ ahụ ihe nna ya ọbụla ọganiru ji ute n'ezinụlọ anyị niile n'otu n'otu a sị n'ụbọchị nketa na ihe ọma anyị dị n'elu asị ya daa n'ala ọ daa n'ala ka ọ bụrụ na ya ọma ọ dị na mmiri ya sị dị n'elu mmiri ka ya kọrọkwa ya dị ka azụ n'ọkwa ihe nna ya ọ ihe ọzọ njiri were bịa enwe m ụlọ ọcha enwe m ụlọ edo ihe njiri were bịa bụ ka nkele ndị mba na ndị ekete maka ndụ nke ha jemara anya ya were bụrụ ndị ararụ n'ụrụ were keta na-enweghị nsogbu ọbụla site n'ụbọchị nketa site n'afọ were ruo n'afọ site n'ụbọchị were ruo n'ụbọchị site na wiiki were ruo n'ụbọchị site na mọntụ were ruo na mọntụ a sị n'ụbọchị nketa na-ekelele m ụnụ niile ewere na-asị okwu niile nke ndị iro kwuru n'isi anyị nke ha kwuru n'azụ nke ha kwuru na ndị nke ha kwuru mgbe anyị ma nke ha kwuru mgbe anyị jiri ama asịkwa na oruru ụbọchị n'ọsọ were kwachasị aka were bịa onwe ya were bịa gị ya n'ala asịkwa na ụlọ ahụ okwu niile nke ọbụla ha kwuru n'isi anyị bụ okwu ọjọọ asị na ụlọ ahụ ka ha zije bịa aka n'ala maka na osisi ọbụba zichara ime were wuo onwe ya n'ala asịkwa na okwu niile nke ọbụla ha kwuru asị na ọ metara bụrụ na ọkwara ihe onye ọbụla ekwutere n'ọnụ asịkwa na ọ ji ala ya n'isi maka na obere bụ mgbe ọ dị onwe ya na ọ bụ na ajọ ọgwụ doonu ihe nna ya ụnụ n'ụbọchị nkịta bụ ka ụnụ bịakwa dịzakwana anyị okwu mazara dịka n'ọbọ ebere na-asị kama bịa bebe nja bebe ibe igbu masị mgbe ọ jala aka mgbụ pụkwa ya n'azụ ogbu akwa hapụkwara na ọgba akwụ were gbuo ọmụ nkwa asịkwa aka niile bụrụkwa na ogwu ogwu n'ọkwa na ihe nna ya ewere na-asị n'ụbọchị nketa anyị jebere na aja ejeru na ya lebara na aja alarụrụ ma onye ọbụla fụrụ anyị were cheta ife mere nwe ya ma enye ofụrụ anyị were nọchie ndụrụ ezi anyị asụmokwu kwa ya osisi fụrụ anyị na anyị were na-atụ ụkọ asịkwa m anya mmiri asịkwa m egbe eluigwe akọkwala aka n'ụkọ fụrụ anyị ebe akwa asịkwa m anya mmiri akọkwala ya n'anya n'ọkwa na ihe nna ya n'ụbọchị nketa ife nna ya ozi n'ụbọchị nketa bụ na onye ọbụla na-egwuru anyị olulu ọnwa asị ya da ya n'olulu nke o gwiri anyị onye na-akpara adị anyị ụdọ onye na-arụrọ na anyị ụdọ asị ya manye onwe ya n'ụdọ n'ọdị n'ọfọ onye na-akpara dị anyị nkata ihe ọjọọ asị n'ụbọchị nkata niile ka ọ bụla ọ kpara asị ya kpochigide ya n'ọhịa nna ya otezi ọta aja n'isi mụ na gị na-aba asịkwa m aka nsị ji abakwa ya ọnụ aka aja abakwa ya ọnụ maka na asị na onye ọbụla na-egbu anụ ọ na-enwerịrị aka ogbucha ọka ọ na-ebu ụzọ were na-asụ ịdị etutecha ngwa ya sụtụ na ya n'ọnụ agadi wetecha na ọfụ ya lee nye nnu na ọgwara ihe nna ya ọkwa n'ụbọchị nketa were na-asị n'ụbọchị nketa ka ọ dịkwara na nwoke na mmadịrị na nwaanyị na mma eji m oke ọfọ n'ụbọchị nketa were kwubie n'okwu were sị onye ọbụla na-achụ anyị na-arụ onye ọbụla na-achụ anyị n'ife n'ime Disemba were sị na aka ngwere akọta ajaja abụ nke anyị were sị na ihe ọma ji ekpute anyị aka were sị na ajọ mmadụ jere achụgharị anyị ihe ọbụla anyị tinyere aka na ọja aba aka nkụchasị ihe ọbụla anyị metụrụ aka na ọja aga n'iru asị n'ụbọchị nketa na nwoke ahụ ji eji ala zere mmiri n'ụbọchị nketa ewere na-asị ụmụnna anyị ndị niile na-eme njem okporo ụzọ n'ime ọnwa anyị nọ n'ime ya njem ụgbọ ofenelu njem ụgbọala njem ụgbọ mmiri asị n'ụbọchị nketa na okporo ụzọ jiri wuru na esi mbọsị ihe ọjọọ ka nsị na ụgwọ aja apụ na eziokwu bụkwa ọ na ezi asị na ụnụ ji alarụ ebe ọbụla ụnụ na-ala a sị na Chineke na-akara aka ebe kụnyere mmiri nke ọ ga-ahụ ihe nna ya ọ bụrụ ihe anyị ga-eri n'ọkwa ya ga-achọ anyị were bịa nke ọbụla gara iri ya ga-esikwa agbakwa na oleta enyi maka na ebe na ọkụkọ adịra na nzukọ n'otu ụdị afịa ife nna ya n'ụbọchị nke taa bụ anyị gbọọ n'iru na anyị ga-ebute mma anyị gbọọ n'azụ na anyị ga-ebute mma a sị na anyị ga-adị ka mmiri na mmiri adịghị enwe iro a sị na anyị ga-adịkwa ka ọnwa nọ na-eme otinyere onye ihe otinyere onye azụ
asị na ọrụ dịru n'iru ka oke nwe na-ama na oke nwe adịghị amachi ya azụ asị n'ụbọchị nkịta na Chineke nna kere aka Igbo okenyekwara mere were gbago elu were bụ ụwara ilegharị asị na ọ na aha ka ndụ anyị si ji agba ndị iro anyị na-elegharị anyị gbụrụ n'iru na anyị ga-ebute mma anyị gbụrụ na azụ na anyị ga-ebute mma ihe nna ya ọ bụ ka ọ gaziri nwoke gaziri na nwaanyị n'ime obi ya ihe ọ bụla bụ ihe ị na-ayọchi gị ndị na-achọ nwa ndị na-achọ ụlọ ndị na-achọ ego ndị na-achọ mkpa niile dịgasị iche iche maka na eru anyị dị n'ọgwado na aha ka mkpa na-akpa anyị dị anọ n'ime oke obi were kwubie na okwu n'ụbọchị nkịta were na-asị ihe ọbụla bụ mkpa ka ọbụla na-akpa nwoke ka ọbụla na-akpa nwaanyị Igbo okeke Igbo okorie bụ oke afọ bụ ọkọnkwọ mgbọkọ mgborie mgbafọ mgbeke mgborie were aka gị ka ahụ tụkarịchara ogo bịtụ ya n'ala n'ụbọchị nkịta kwubie okwu si na ọdịbụrụla gị na mma andụ na ahị siri okwu ya n'ọkwụ na ahụ ka o si jadị mbụra gị akpọkọle m ụnụ na-elele gwa na ezi ada nke bupụtara anyị ọjị amaka nkịta asị na ọ bụrụ na ọ gasị ejula akpa masị ekechi n'ọnụ mana lee na ya na mụnwa bụ nzọgo na ya na ma ekechi n'ọnụ were na-asị ụnụ bịa neta na ọjị nke a na mbana bụ ndị nchetara ndị njiri echeta werezie na aka ụnụ bịa na-emezuo na ekpere niile ka ekpere n'ụbọchị nkịta ka ha niile were dị ire asịkwa m na nsoro gị n'ọfọ n'ọkwụ na aka ọsị jadị n'aha ndị mbụ n'aha ndị egede ise ụmụnne m asị nke anyị na-ezukọrịta na ga-atakọta na ọjị nke ọ na were na-achụ na maka ekpere na anyị ndị were